Ndị Ezinato n'Enugu Agide na kansụl ime obodo Njikọ Ọka na Anambra Steeti bụ ndị nke eduzite n'aka onye eze ọdịnala nke obodo ahụ Chief Izuchukwu Okeke onye ọcha onye nke a maara dịka Ọzọ Ebubechukwu Ụzọ emerubego mmemme iri ji ọhụrụ ya n'ụdị dị ọkpọtọrọkpọ. Ya bụ mmemme iri ji ọhụrụ bụ nnukwute mmemme na oriri dị oke mkpa n'etiti ndị Igbo bụ nke a na-eme kwa afọ ọbụla ma bụrụ nke na-enyere ha ohere iji wee kene Chukwu maka ezi owuwe ihe ubi ma kpekwazie ekpere ka nri na ihe ndị nke ha ga-akọ n'ugbo n'afọ ọzọ ha ga-akọ ugbo metara ha mkpụrụ. Ndị Ezinato bụ ndị nke ha adịghị iche n'imerube ya bụ mmemme iri ji ọhụrụ maka na ụmụ nwoke nakwa ụmụ nwaanyị obodo ahụ bụ ndị nke barutere ụlọ iji wee sonye ya bụ oke mmemme. Onye nta akụkọ anyị bụ Chibuzo Obidike ga-ewetara gị akụkọ etu o si wee gaa. Dịka omenala si wee dị, mmemme ahụ bụ nke ebidoro site na ikpe ekpere yanakwa inye ekene. Chief Okeke onye ọcha kenere Chukwu maka ngọzi ya yanakwa nnukwu ihe akọtara n'ubi. Mmemme ahụ gara n'iru dịka esi wee waa ji nke Chief Okeke onye ọcha mere, nke gosipụtara na ndị obodo ahụ ga-aga n'iru na-erikwa ji ọhụụ na be ha dịka omenala si wee dị. Na nkenere Chukwu ebe ọhụụ na nnata ajụ na omenala anyị amaana ndị obodo anyị tinye aka si na omenala anyị amaana ọ ebe obi ahụ n'ime ibe Chineke na-ekere ya ka anyị esiri ọnwụ na-eme egwelu ụbọchị taa. N'okwu ya, onye bụ President General nke Enugu Agide bụ Maazị Ebuka Ọnụọra mere ka amata na Enugu Agide bụ obodo dị n'otu nke mmemme ịwaji obodo ahụ na-abịa dịka eze ọdịnala ahụ si waji nke ya, nke na-abụ emechaa ndị ọnụ na-elu n'okwu ndị otu dị iche iche na ezinụlọ ga-aga n'iru lie ma nwụọ ma kpekwa ekpere ka enwee nnukwu ihe si n'ubi. Ndị wa tata bụ Ezinato, igwe Ezinato wa ji tata. Abụ m onye Ezinato, ọnya ka m ji wee bịa tata ka m nọnyere ya. Asị nwa bụ Ezinato. Na oge agbara ha ajụjụ ọnụ, onye bụ Traditional Prime Minister nke obodo Abagana bụ Chief Alfred Ozuha yanakwa nnukwu mmadụ n'obodo ahụ bụ Sir Anthony Okafor hụrụ na mmemme ịwaji nke obodo Ezinato bụ nnukwu mmemme nke na-ewetụta ekpere na ozi nke eze ọdịnala obodo ahụ bụ Igwe Michael Okeke Uche, nke ọ kọwakwara Ọzọ Okeke onye ọcha dịka onye udo, onye nwere obi ịfụnanya ma dịkwa njikere maka agamniru obodo ahụ na mmadụ niile nọ na ya. Ndị nnukwu mmadụ bịara mmemme ahụ bụ ndị gụnyere onye isi oche nke ụlọ mgbasa ozi ABS bụ Sir Chido Obidiegwu, onye bụ Director Opet Oil and Gas Chief Chidi Nwakpudolu,